Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Tata bụ ụbọchị Afọ. Asị m Afọ taa fọtara anyị ndụ, ogologo ndụ na-arụ isi ike, ihe akụ akụ na ihe enwe udo na ọganihu, iru anyị mma mma, azụ anyị mma mma, aka nri anyị mma mma, aka ekpe mma mma. Ya gazielu nwoke, ya gazielu nwanyị. Ise, n'ihe nji maka ya wee bịa tata sị ka anyị kalịa, ka anyị kpakọlịa, tụkọlịa uche. Tata bụ maka aja na ọgwụ. Aja na ọgwụ. Gịnị bụ aja? Gịnị bụ ọgwụ? Ị na-atụ aja ka ị na-agwọ ọgwụ? Aja na-afịa alụ mana ọgwụ na-adị mfe. Nsị gịnị na aja na-afịa alụ mana ọgwụ na-adị mfe? Aja na-enwe positive effect mana ọgwụ na-enwe negative effect. Aja bụ ihe ị ga-eme ka ị wee mezie ụzọ gị. Ihe ị ga-eme ka ị wee mezie ụzọ gị, ka ụzọ gị wee gawa. For instance, ị nwere ike ịchụpụrụ chi gị aja ka ụzọ gị wee gaba. Ị nwere ike ịchụpụrụ ndị ichie aja ka ụzọ wee gaba. Ị nwere ike ịchụpụrụ ndị mmiri aja ka ụzọ gị wee gaba. Ị nwere ike ịchụpụrụ ndị nọ n'ogologo ụzọ aja ka ụzọ gị wee gaba. Ị nwere ike ịchụpụrụ ndị nọ n'ugwu aja ka ụzọ gị wee gaba. Ị nwere ike ịchụ aja nyere ụmụaka nne na nna ha nwụrụ anwụ. Ị nwere ike ịchụ aja n'isi ha ka ụzọ gị wee gaba. E nwere ọtụtụ ebe mmadụ nwere ike isi wee chụọ aja. Ị nwere ike ịga na alụsị dị n'obodo gị ma alụsị dị n'ikwu nne gị, chụpụ aja ka ụzọ gị wee gaba. Kedu ihe ndị ị ga-eji wee chụọ aja? Intention ị ga-eji wee chụọ aja. Ije ịchụ aja na ọ na-abụ for positive reasons. Isi, hai, achọrọ m ịnụ nwaanyị, aja m na-agbapụ bụ ka m nchọta ezigbo nwaanyị. Ana m achụ aja m na-achụ bụ obodo a na-aga ka ụzọ m gaa, ka m mịta mkpụrụ, ka m nweta ihe nji maka ya wee gaa. Isi, oke, achọrọ m ịchụ aja ka alụsị obodo anyị nyere m aka, ka m kpata ego, ka m bute ike, ka ndị ka ibe. Ọnya bụ aja. Ọtụtụ mgbe a na-atụ aja, a na-egbukarị ihe, ọkụkọ, efi, ewu, ebune, ọ dipendịrị ihe ị nweta. Ya mụọ ihe mmụọ chọrọ n'aka gị, iwetu aja ka ụzọ wee gaba. Mgbe ụfọdụ a na-esi nri, a na-ebu mmanya, a na-ewe ọjị, a na-ewecha ụmụ kirikiri like abụba ugo na ndị ọzọcha socha, depending on ụdị aja anyị na-achụ, nke nwee ike igbuke gị, tụọ gị ugo ka ị dị mma. Ọnya bụ aja. Aja na-eri ego, ọ na-eri ego, mana ọtụtụ mgbe ọgwụ adịghị eri ego. Ị na-atụ aja na your intention na-abụ for progress, ka ụzọ mee, ka ndụ dị. Ọnya bụ aja. Enwere ike ije chụpụrụ mmụọ dị n'ikwu nne gị aja, si mmụọ oke m nọ na n'ikwu nne m, unu nye m ya, ụzọ agaba. Ọnya nwa bụ aja. So that naturally your blessings will come naturally. Isi, achọrọ m ịbụ nwa agbọghọbịa, isi, oke, maybe ịgbacha afọ, asị na alụsị dị na be nna gị bụ ihe na-eso gị, ijekwala alụsị ahụ, ịgbapụrụ ya aja, nye ya mmanya, nye ya gbuoro ihe na mma, nye ya ihe, si ya, biko, oke arụsị dị na be nna m, nyenu m di, nekwa ụdị dị m chọrọ ịnụ. Achọrọ m ịnụ onye dị ụta dị ụta, achọrọ m ịnụ onye dị ụta dị ụta, biko ị chụọ ya bụ aja, o wetelu gị di anwa.
That is natural. They will go and bring that thing that you prayed for. Natural. It comes natural. Now aja. Inwete ngozi ma inwete oke gị naturally. Onya bụ gịnị aja. Mgbe na-ajụ sị gịnị bụ ọgwụ? Ogwu has to do with negativity, evil. Ogwu has to do with evil. No nwa okeka ka ya chọrọ. If na for instance ụmụ nwaanyị anyị na-eme nke ọfụma. Ifu onye ya na mmadụ nọ. Isi nwaanyị oyi gị nwaanyị na nwoke dị ụta ga-eji wee nọlọ. No gị nwa bụ ihe deserve that man. Ije gwọrọ ọgwụ ka ekechie ya anya ka atọ n'obi ya against onye chi ya nyere ya, so that ka ọ bịa for you. Onya bụ ọgwụ because you have bad intentions na-eme ya. Onya bụ ọgwụ. That thing, that guy coming to you, it is not natural. Enwere some negative forces each channel against him that made him to turn his mind towards you. Ogwu bụ iji force, ijiri ike weta ihe na-adịrị ọrụ gị na-abụrụ nke gị. Ogwu bụ iji ike a na-eke a na-eni. Ifu nwa mmadụ maybe na nwa gị aga n'iru. Ifu na nwa mmadụ na-aga n'iru, ijije kebe ọgwụ. Na bido tata gaba n'ikechi Chidozie na Chidozie nwere ike ịgakwa n'iru n'ụzọ ya nwere ike imepe. Kama ihe niile onwe ya nakwute nwa gị. Imecha ya. Onya bụ ọgwụ. Sending bad energy against someone. Onya bụ ọgwụ. Mgbe na-ajụ gị aja ka ị na-achụ ka ọgwụ ka ị na-akwụ. Ọtụtụ mgbe ọgwụ na return back with that same negative energy sending out. Ka ọgwụ ga-eji wee return back to you. That is, he send the negative energy, declaring negativity n'ụzọ mmadụ wee gbapụ zipụ ya bụ ihe. When it will turn back to you, ọ nachitebe azụ the same way you sent it, if not worse than the way you si wee send ya ka ọ ga-esi wee nachite back to you. Mana aja bụ gịnị? Ije yọọ mmụọ biko gozienu m nekwa ihe m chọrọ. Ngwa enye m gị ọkụkọ, enye m gị mmanya, enye m gị ji, ka m tụọlụ gị akwa ka nye m ihe dị ụta. It is natural. It is coming from the universe. When ajụ gị si gị ị ma na ọtụtụ n'ime anyị nọ n'ọgwụ mana anyị amarọ. Ọtụtụ n'ime anyị nọ n'ọgwụ. That is, many of us ka ekechila our destiny. Eji ọgwụ kechie gị. You're not struggling in life. Agwọcha anya bụ ọgwụ ekpudo ya iru na ana. Asị na onwere onye ga-afọ ọgwụ a. Ọgwụ a gwọrọ tata bụ afọ. Na onwere mmadụ dị ndụ n'ụwa ga-afọ ọgwụ a. And ụta ha si kwuo ya ka ọ ga-esi dị. Ị na-akwụghalị, ị na-eje na-alụ ọlụ dị iche iche. Ịlụ awele nka, ịlụ awele nka, ịlụ awele nke ọzọ. Ị na-achọ ka ibute ike mbute, but no way. Now, kedu ihe ga-enyelu gị aka ka ịchọpụta, inwe ike ịchọpụta na ọgwụ dị n'ụzọ gị, maọbụ na o nwere ọgwụ mmadụ gwọrọ against you, kechie ya si na onwere onye ga-afụ ya? Kedu ihe ga-enyelu gị aka iji wee marụ na ọgwụ dị n'ụzọ gị? Na nwoke ma nwaanyị agwọ n'ọgwụ si na bido tata gaba na onye ji ụta dị ụta na ị ga-atọ nduzi to a beggar. Onye nwere ego all of a sudden obido ọgbatụbe. Ma onye na-aghọtaba onwe maazị ihe na-eme eme, ihe niile ọ na-eme aghasaba. Ihe na-ebute ihe a bụ amarọ some entities of powers gị na ha so ikwesịrị imezi. Ọ bụgodiri na mmadụ gwọchara ọgwụ si na onwere onye ga-afụ ya, imezi ihe dị n'ụzọ gị
mmụọ ndị ahụ dị n'ụzọ gị imezi inyegoro oke ha, they will go. Ọ bụ na agụchasị na mmadụ ama mfụ, mmụọ ga-afụ, that mmụọ ahụ ebupụta ya ịgagodo n'afọ pụta. Na ọtụtụ mgbe emechaa ịga n'afọ, you won't see anything duto gịnị na imeziri ụzọ gị. So nke a nụnwa ga-abụ topic anyị ga-treat next time. Ihe ị nwere ike ime, ọ ga-abụ ọbụgodo na mmadụ gwọchara ọgwụ n'ụzọ gị wee kpuchie ya si na mmadụ dị ndị nwere ike ịfụ ya. Ihe ị nwere ike ime so that ka gịnị mee ka anyị nwee ike ịfụ na eji ọgwụ wee jide gị, ma na amosu ji gị, ma na nke a ji gị, ị mara ihe ị ga-eme wee break out ka ị nwee ike iketa oke gị dịka chi gị si wee kwado gị. Afa m ka bụkwa Nwaada Amaka Gbaroma Ụzọ Mmiri. Ị ga-ejikwa afa wee nweta m na Facebook. Anyị na-agbakwa afa ọfụma, na-arụ ọrụ dị iche iche, na-enyelu ndị mmadụ amata chọpụtasị ihe dị na ndụ ha na-amarọ na ọ dịbụ. Ị ga-eji akara wee nweta m na WhatsApp, jikwere ya nweta m na call 070-373-11663. Udo dịrị unu.